anyanwụ ekenekwe m anyanwụ na-eze enu ọpụta ife adị ekenekwe m ndị nke m ekene m ọnụ asị m nke onye chiri ya zelu ụbọchị taata bụ ahịa eke asị m ka eke ketara anyị ife dị mma kepụkwa na anyị nke ọjọọ Ezinwa Anaedo ka ọnụ na-afụ anọ m n'okwu ogwube anyị as usual today being eke ọmụwa Akajiọfọ Ezinwa Anaedo ya bụ ihe njima wee bịa taa achọrọ m ka anyị kwuo okwu gbasara ndị iche dị na ma ọ bụ nyirịta dị na ịkpọtu chi na inye chi nne. Cheta na onye ị na-afụ bụ chi nọ nso Ezinwa Akajiọfọ Ezinwa Anaedo and cheta na nka na-ekwu okwu maka our monthly rituals anyị na-ada emewe kwa ọnwa from the beginning of the month to the ending of the month, which offers ndị chọrọ those interested the opportunity to be carried along in my daily rituals, prayers and all that. N'obi m maka ndị dị interested, I do that every month. I've made posts about it maka ndị mmanụ amalugo mana for the sake of the newcomers. It is something I do every month. If you wish to participate on it for the coming month of July, you chat me up on WhatsApp. You take the number here. Number ntinye na post abụ 08032477868. You there where chat ya na WhatsApp 08032477868. That's my number. You chat me there and then you indicate your interest on it. Obi Ezumezu Ọdịnala bụ Obi Ekpele. It's a prayer house for all. It's a prayer house for all. You can come around anytime or even call and then ask for your need, request for prayers and all that. That is one of the basic things that I, Ezinwa, stand for. What I know. Owebulia. Kaikwa makanya bo Ịkpọtu Chi inye chi nne. You know, so it's a question that someone actually asked me. The person was asking what is the difference between Ịkpọtu Chi and inye chi nne. Ife dị chi na Ịkpọtu Chi. There certain terminologies that we use. And I don't so that you don't confuse yourself. Ịkpọtu mmụọ. Ịkpọtu mmụọ or Ịkpọtu Chi is to align with the energy, with Chi, to align, you know, that is to kedu ihe mmeju wee kọwa align n'Igbo ana Igbo ihe aso n'Igbo wee ịkpọtu the right ihe na n'Igbo mana ka nkọwazie n'Oyibo n'ụzọ ya edo anya ọ da ama ọ na ya da aghọta that English. Ịkpọtu Chi bụ to align with Chi, to align with Chi, that is to say Ịkpọtu Chi bụ mmadụ ese na ọ bụ mmụọ dị otu a ka nya na-akpọ ịkpọtu ịkpọ that is to invoke, to call. Ịkpọ that is to call. Asị na a na-akpọ oku ịkpọ oku kpọ is the root word there. Kpọ KPO kpọ is the root word there. Kpọ ịkpọ that is to call on something.
to call on something. In other words, na tupu ị ga-enye chi nri, ị ga-ebugodo ụzọ kpọọ ya. That is ịkpọ onye abụ datin nkụziere ọnụ that na name is your alignment code with any mmụọ. Unu ga-echeta na m ekụzigo ọnụ like ndị na-aga na mmụọ for anything that na ịbịa na mmụọ, the first thing ị ga-eme bụ mmụọ ịbịa na obi ị chọrọ ịchụnyere aja bụ ụzọ kpọọ ya oku, kpọọ ya afa, kpọọ KPO, kpọọ dat mmụọ afa ya. Ịkpa mmụọ afa ya, ịkpọ afa nke gị nwa to connect, you connecting with that, with the energy. You connect with the mmụọ by the name the mmụọ is identified with. Onya kpọ ịkpọtu. When you call on the mmụọ ịkpọtu go ya, that is the mmụọ alọtuo. Ọ bụrụ na the energy, because mmụọ na-apụ abatakwa abata. You understand? It is not mmụọ abụla something that is static. Enwere ike sị na ịdọrọ mmụọ na inyere mmụọ ọnọdụ. Mmụọ ahụ inyere ya ọnọdụ ebe a wee eziokwu, but malụ na mmụọ ọ nọ everywhere. Ịghọta ihe na-ekwu, mmụọ nọ everywhere. It is unrestricted. It cannot be bound. Ọ nọ everywhere. So ịkpọtu mmụọ bụ to gather the energy, to call the attention of the energy chọrọ inye oke. So isi na chọrọ ịkpọtu chi na, it means to call on the attention of the energy of that chi chọrọ inye oke. Site na gịnị? Ịkpọ afa dị mmụọ. Ịghọta ihe na-ekwu? Ịkpọ afa gị. That is ịkpọtu. You understand what I'm saying? For example, na chọrọ inye chi gị na chi mụ na m agbọkuo gị, ọmụ abụchi nọ nso Ezinwa Anaedo na-akpọku gị nwa abụchi m sị oke gbata nọ gị ka m na-emere oriri taa. Ịfụrụ ihe m na-ekwu? Ịkpọrọ ya chi, Igbo kpọrọ ya chi. Igbo kpọrọ ya chi. Igbo kpọrọ ya chi. And that chi is identified with your own name or the name of your past life. That is not Obrihem Jarekowa here, but Abia may go on here but that ịkpọtu and them to feed. That is to say, before he send in a feed, she get bodus or what of the she in a feed now. That is to call, to invoke the chi on your way ịkpọtu. To gather, to assemble the energy and then to feed it. So a man ịkpọtu chi without a feed uchi. The two is together done. Before you ask any na-enye mmụọ bụ na ka ị ga-ebudo ụzọ kpọọ dị mmụọ afa. That ịkpọ afa ahụ bụ nya ịkpọtu chi. You understand? And then that ịkpọtu chi can also be for temporal purpose or for permanent. It can be temporal or permanent. That is to say, like otu anyị si eme n'ọdịnala Igbo, ị nwere ike ịkpọtu ya bụ chi. Imere ihe ị chọrọ ime na ana nkịtị, maka na ana I mean ana ya na-afụ akwa ya na-afụ ya, ifụrụ aja ana, ifụrụ ana anụnwa nzọdọrọ ụkwụ, ifụrụ ya, ana ya na-afụ na-abụ the feeding plate for all mmụọ and even for human being. Nne niile anyị na-eri na ana aka isi enweta ya. So it is a feeding plate. Mmụọ ọbụla ịkpọrọ oke tụsara ya ife na ana have taken it. You understand what I'm saying? So ị nwere ike ịkpọ dị mmụọ temporarily. Nọ ka imeri ife ebe a kịta. Nọrọ ebe a nụwa. Ịkpọ ya. Nọma n'iru anyanwụ. Ma ọ bụ ogo na anyanwụ anọghọ dị ya. Just once ịkpọ dị mmụọ afa. Once ị kwupụrụ okwu nọ mmụọ dị otu and with your intention, you are aligning with the mmụọ. Ịkpọ ya. Isi na ị chọrọ imeri ife. Ịgọrọ ya ọjị, ịmarị ya nzu, marị ya edo, tụọrọ ya nkwụ. Ọ na ị chọrọ igburu ya na igbuori ya anụ. Mesara ya ọbara dị na ana. Ịghọta ihe na-ekwu? Chifugharịkwa ịzapụsịkwa ihe niile. That is temporal. Ịghọta? Mana
enwekwa ike ịwụ permanent, that is whereby na ị na-asịzi na mmụọ anụwa na enye gị ọnọdụ ebe a n'ọwa ebe a ka ị ga-anọzi ya bụ mgbe ọ na m chọrọ imerụ gị ife abịa m ebe a ka ị ga-anọ wele anara m oke whereby you now asị na enyezi mmụọ ọnọdụ a permanent position, that is whereby you now bring an artifact, maybe an artifact or agwa m na ịdọ mmụọ dị very simple. If you ịdọ mmụọ, it is the most simplest thing to do by any human being. So ị nwere ike iweta anything kpọọ isi na iwere wee kpọkuo dị mmụọ isi mmụọ nọ na ife a nji n'aka n'aka mmịa kọ ya mgbe ọbụla m chọrọ inyewe oke mgbala anaghị afa na exam ikwucha iwere idebe ịma nzu na gọji dewelu dị mma ịkpara afa dị a ịtụọ dị ya mmanya enwere ike igbusa ọbara dewe dị a mmụọ anyị kpara afa ewerekwa na oke o were n'ihe anyị enyere ya from that time iweruzie idokwa wia ọfụma na ihe anụwawụ ihe n'ọmmụọ ka a dọrọ na ya, it become a sacred object, iwere ya idebe anything at all can hold energy. Anything at all can hold energy. Maka mmụọ bụ energy. Ọkwana ya abịa na-ekwu ife a na-ekwu iwe igbute ogris kịta anụwa ya awụ ogris igbuchata aka na ya kịta anụwa ifela aka na ya igbuchata ya na iwere ya iru inye ya n'ala isi na n'ọchị oke dọtụrụ ife anụwa na ogris ya ya ọchịgo ngwa iwere nzu ịma ya na dị ogris ịrụ ya n'ala ya iwere edo ịmarị ya dị ya iwere ọjị ego ọrụ chi gị dị ya ị na-ene dị ogris ya wee na-agbakwu wee na-egwachi gị okwu igọrị ọjị dị a were ọjị tọsara ya dị a iwere mmanya tụọrọ ya dị a iweta ọbara ịgbakọ onye ahụ iche ịgbanya ọchị gị okwu igbuori ya ọbara na ogris ya nwanne chi ga-ewerekwa n'ọnọdụ na dị ogris o wego ọnọdụ dị ịghọta ihe nna agba gị isi na ọwa okwute ka ị chọrọ nwere okwute dị nso ebe okwute na blọk just natural okwute dị otu chi si wee kie akọ ya aka mma ka iwere ihe dị ka chi si kie ogris otu chi si kie ka ọ dị igbute erinye ọ bụ na okwute iweta okwute isi na okwute anụ ka iji agbakwuchi ụta ya ka iji adọ ya iji enye ya ọnọdụ mgba iwere ya idewe ịma ya nzu were nwa ọjị gọọrọ ya tụọrọ ya nkwụ ọkụ gbusa ya ọbara chi ga-ewerekwa n'ọnọdụ dị agba mmụọ na ịdọ mmụọ is the simplest thing to do mana ebe nsogbu na-anọ adị ebụzi ka ịdọtụchazi dị mmụọ nye ya ọnọdụ ahụ ịkpọ ya n'ebe a ube ọ na-etiziri gị abịa ị na-agba akwa nọrọ onwe ya because ịdọ dị mmụọ bụ to assemble the energy, to assemble wee nyezie ya a base, a permanent base. Anọghị ebe a ga-abụzi the base of the mmụọ, ebe a ka ọ ga-esi wee na-apụ na-abata iwee nye ya ọnọdụ dị ịmarụgo na ya ịrụgoro mmụọ nọ na be gị nọọ dị mmụọ ya na-etiri gị abịa ị na-agba asị na surugede wee wu ndị mmụọ ọ na-etiri usurugede ị na-agba ya ọ bụrụ ịdọ mmụọ bụ isi to ịdọ mmụọ dị very very simple. Akwụkwọ nwere oge m kọrọ na akụkọ that na somebody dọrọ nwaanyị mmiri from iru anyanwụ, nwaanyị mmiri nwunye mmiri ọ dọrọ ya n'iru anyanwụ without going to any mmiri just o wetara ọkụ dewe were something si ya n'ime echie n'iru anyanwụ kpọọ nwaanyị mmiri egbuoro ya ọbara dị ya nwaanyị mmiri bịa were ọnọdụ gbom ọgwụ onwekwa ihe ọzọ ịghọta ihe m na-ekwu. Ọdọ ọmụbe nna m emebiri emebi na Lagos ka m nọ wee doe ego ejere m afịa gote ọkụ weta something tinye n'ime dị ọkụ were ezo n'iru anyanwụ wee kpọbịa nọrọ ebe ahụ doe gbuoro ya anụ yọọ ya ife o merụ m data na nyọrọ ya 100%. So ịdọ mmụọ dị very very easy and simple as ABCD.
ada ejeri chukwu mana ya ka ịdọchaziri dị mmụọ. You have to be attending to energy n'ọrụ onwe ị ga-akpọkọnyọ na bewu maka the energy n'ọrụ onwe gị ga-aga akpọkọnyọ na adọ ya to assemble the energy. Ọ bịazie na-alụ ọkụ ngụma, ọ bịakwa na-ajụghị oyi ngụma, ọ bịakwa na odofọ ga-arụ ngụma, ọkwa na odofọ ha ga-ahụ ngụma. Of which na that energy ịdọrọ ya ị mere assemble ị nyere permanent position. If you don't give it that permanent position, ọ ga-anọkwala onwe ya ebe ọ nọ. Mmụọ niile nọ n'ikuku, ha nọ n'anyanwụ, ha nọ in the environment. Mgbe ọbụla ị chọrọ inye ya oke iwe kpọọ, just signal on the mmụọ si anya bịa. Ọ bịakwa na that place ịkpọrọ ya, ọ bịa na ọla ndị ya ozugbo imere ihe ị chọrọ imere, imechara ya oricha, ọ nakwa ebe ọ nọ. You understand? Ọ nakwa ọdụ onwe free. Ọ dịrị onwe free. Ọ nakwa ebe ọ nọ. Ọ nọrọkwa ebe a na-alụkwa ọrụ. Do you understand? Mana once ese na-edo ya n'inye permanent position, you have given a base to the mmụọ. You have given a definition base to the mmụọ. And another thing dokwa na ịdọ mmụọ bụ na ịdọ mmụọ, that ọnọdụ anyị nyere mmụọ become a point of contact to the mmụọ. It become a point of contact to the mmụọ. And as a result of that mmụọ can now be tampered with by an evil energy ma ọ bụ ndị amoosu. That is another thing. Nkuzi a na-enye tata a ga-agbali ụfọdụ brain mana mmenye once ese na ịdọ mmụọ n'inye mmụọ ọnọdụ, you have given a permanent base to the mmụọ. Iwetego something different in nature. Isi a na-elu ọrụ ya ụlọ n'ebe a ka ọ ya na-anọzi. That place become a point of contact to that mmụọ, meaning that somebody with evil intention chọrọ ịlụsa ngịnwa na-abụ onye bude mmụọ ịdọrọ. The person chọrọ ịlụsa ngịnwa alụlụ ana, ihe ọ ga-eme o nwere ana contact to that ebe ahụ ịdọrọ that mmụọ, then the person can manipulate that energy using that point of contact in go to that energy. The person can manipulate it. Ndị occult and the amos, that is usually their pattern. They will manipulate it. Your connectivity with that more are manipulate here using that point of contact. Oh well, nkuzi say na me, but I will still give the nkuzi letter. I'll still give the nkuzi letter. And the hand is just part of it anyway. It's part of it. So that honor the inyero the more. That honor the inyero the more can also be like in the most that more. They may come and they start resting with that more. No, do I hear more for the hand where you catch up with the more from that position in yourself. Occupy is here there. So that you're not the honor, the physical figure you develop, no, that more. You are in a messy dear. You know, would you not to the man, I got your job, whatever. The negative energy that have taken over, they will now be receiving the energy you are feeding and will be acting against you. Will now be acting against you. Except you apply certain principle. Ime ife mmụọ adọkwa n'izi. Ime ife mmụọ adọrọ izi. Maka na ife na-eme n'ụwa. Ife na-eme n'ụwa. There are human beings that are mischievous, that just want to, reap where they did not sow.
ha bịa ha kwụnye onwe ha n'ọkụ n'ebe ị na-recharge na-adọla energy from there wee na-eme ife fa na-eme and now be acting against you. Anya ka m ji wee kwụsị, if you are not, ọ bụrụ na ịbụla dibịa na ịbụ ofeke, if you are not a dibia, ịbụ ofeke in this our corrupt world system, ọ bụrụ na ịbụla dibia nwanne, don't think about ịdọkọsị mmụọ dewe na be gị. Because number one, ịbụla dibia, you don't have the knowledge and the skills it takes ịchụkwa mmụọ adọla adọ. You don't have what it takes. You don't have the knowledge. Ịbụ ofeke, ịbụla dibia. Because ịdọ mmụọ ihibekasịrị nwere way or principles, you know, enwegasị some things, practices and all that to secure the energy ịdọla adọ. If not, it will be, and the amosu will come to superimpose on it. You have in a mess there, you are feeding amosu that will be destroying you. I am you know, if you are not a dibia, she merushiki if you want to buy any Mary, if you make a quote, Chifari is apostle. Chicken look or naliqua. On all way in that parent form, the universe, nature. Makana amosu abakatam, amosu emekatifo name. There is no amosu in this world that can buanyam. Mommy, what I know, there is no powerful force. As an amosu are not no siketi can dock out and whatever, all these energy manipulators, agents. There is no energy or force that can yabo chifon or totos and it is a lie. It is a lie. And I just like an eyes of the local. Equalum sin obu buana here buana. You know, so anyway. Ezinwa Anaedo ekuzim ihe the more than he should on the social media sometime. Let me stop there, because not every knowledge is meant for the social media. No, ebe ndị ekpota awe juru ekpota awe ekpota awe. So if you are not a dibia biko, I advise you, ya dana adọkọsị mmụọ. Just in go do all the basic ones. Just ndi share one or the normal. Okwa na do onwe ya normal because all these nda na-ekwu afa na agba afa na odo possible mmadụ ese ma amosu bịa sị na o ji egbufa. Maka na amosu ahụ eji udene ndakpo udene weze amosu ana na onwe bụ eze mmụọ niile, eze nwanyị mmụọ niile. So a man saying he get we more man anything. We talk about on this year no be. You know those but as for now, it's a blood dibia. It's an ija dog hube na a doya dom one car hube dom. Once you start to dokasia. But in that most na akori get tagi. Ha bia mwa he dollar ye. They will not take over. Ha not up. $1 and all down. I never thought I would teach this one today. I never thought I would say something like this today. Anyway, so that is it about Edomo and Ịkpọtu Chi and Chi. You know, Ịkpọtu Chi and Chi. So Ịkpọtu Chi is simply to call, to invoke the energy you want to address, you want to align with, you want to offer appeasement or feeding to. A boy, and born in a me from one in a dom. Once our net bottle them more after. Once our net bottle them more after. So that is it. I hope my explanation is well understood. It's well understood. The difference between Ịkpọtu Chi and Chi. Ịkpọtu to call, then is to offer the more
the materials you have that you want to offer the more, and for which you are calling on the more. And the Ịkpọtu can be temporal. Ịkpọtu more can be either temporal or permanent. Look at us where cover. So I have to stop there. Darling, if you have any question, ask on the comment section. And also share this message. Thank you very much. My name is Ezinwa Anaedo. I come for the total restoration of ordinary Igbo Messian.